Now that God has shamed the shameless, na ọkwụkwọ na the shameless actually adịnya ọkwụkwọ na ifele maka onwe ndị chiri ifele emechi. But first of all, let me even tell you, okwefu, in this life, some people really don't have any reason why they are angry. Many people in this life, ha enwere okwu any reason kpatara ha ji wee na-ewe iwe, ka ọ ghara iwe chi niile onye ọwụpụta ọ na-agwa no reason akpatara o ji ewe iwe or no reason akpatara o ji ewe iwe. If you are wicked, you are wicked. Inwe obi ọjọọ, ị nwere obi ọjọọ, and onye kpọchiri ụzọ ya, ọ sị na onye ọzọ kpọchiri ụzọ ya. Ịghọtago? Ife awa amata okwu. Share this video. Imechi ụzọ. Okay, look, let me tell you, a lot of people na accuse you, a lot of people na accuse a section of people na Nnewi na ha ekwe ka mmadụ express ya onwe na ọha na-ekwu ekwu ọwụlụ ọga ekwugo na ha ji ọchịchị achị aka ike were achị na ha ekwe ka mmadụ kwuo okwu. You have a little opportunity where you can exercise that wisdom na ị nọ na place of authority, eh? Mana ịdụ worse than a dictator. You are worse than a dictator, but you are trying to correct some people that na ha dey take decision on their own, na ha ekwe ewolu allow people ka ha express ya their opinion, na ha autocratic. You will do worst. You are not even after those people because you want to create any impact. You are after those people because you want to use that power so that you can exercise it the way. Look at the ordinary WhatsApp group, ordinary WhatsApp group where people can exercise their freedom of speech according to the opinion they have. Onye kwugharị okwu na WhatsApp group ebe ewu admin, iwopie, idiritie ya. Onye kwugharị okwu, iwopie. Onye kwugharị okwu, iwopie. Onye kwugharị okwu, ekwupụ ya n'ọkụ. Ee, kelu ka ọ ya adụzi na ọ wụrụzie ngụnwa wole Honorable Echezona na Zodawu mayor. Let me tell you, many of you who are criticizing Honorable Echezona Anazodo, Honorable Echezona Anazodo oku unu mma times 100, times 1000. One ahụ ụnụ ha wee na-agba ibe eto mgba na Nnewi, ibe eto ka unu mma times 1 million, times 1 million. And because na God afugo ụdị obi unu nwere, he can never allow you people to witness the kind of authority ndị a nwere, because unu ya egbusisi mmadụ, unu ya egbusisi mmadụ, unu ya egbusisi mmadụ. Some of you wish na-enyere unu power to command mmadụ ka ọ nwụọ, ka onye ahụ nwụọ. Ịghọtago? WhatsApp group ka mmadụ ya ekwuo obi ye different from nke ahụ iberivu na itiri itie ya, because n'ọngụwụ admin dị in charge of WhatsApp group. Mana ị na-apụta na Facebook, na-apụta n'ebe niile, na-asị Echezona na anazodo nka, ee, Ketus ibe eto nka, onye a nka, onye a nka, eh? But any slightest opportunity iji wee nọrọ na a place of power and authority, you will abuse it. Imagine somebody feel na because na ya na mmadụ nwere disagreement adụgo equal to na onye ahụ assign go sentence to nyanwe nwụ. Ịghọtago? Kedu ife onye a ya eme na onye a nọrọ in a place of power and authority? Ndị Nnewi, mụrụ na anya ịfụnụ ngụnwa iwu ahụ na yawo onye Nnewi, mụrụ na anya aka nwoje okwu a somebody kwuru, ọ sịghị na ịdị ebe a na-ele ọgwụ. Okwu a dị very important. Apply nya, make use of okwu a before you get yourself involved in okwu ọwụna dapụtara n'obodo. Na ịbịa n'ebe a na-ele ọgwụ, na ịbịa n'ihu moto, na onwe ndị na-agba acrobatic ebe ahụ, mana ịbịazie n'azụ moto, ifu ebe a na-ele the actual ọgwụ. Ị nwere ike na ọ na-awọchi acrobatic, na-enjoy acrobatic, but ya amanata ife ahụ a na-eme n'azụ moto. Or something na-play out na Nnewi kịta. So iwuru onye Nnewi na-eme pụtafu ebe maọbụ ndị abụrụ ndị Nnewi a na-atụrụ ụnụ ụga, atụchala ụnụ ụga, ịpụtazie na comment section. Look, I have told you people. If you want to be reasonable, if you want to be reasonable, operate on zero emotion. You look that you are emotional, na-eti, na-egbu owu, na-egbu owu, does not make you right. And I want people to understand, n'ihi na-eti mkpu, na-agbaje from pillar to post, onye go na ya na-eme ife mechie ọnọdụ calm, that does not mean that you are right. It is something I want people to understand. That does not mean that you are right. Ọ dịrọ possible. Ọhụrụ iti ka anyị na-etizi, na-egbu ogho, na-etiwu ogho, onye ọbụla na-apụtazie n'ebe afọ ka ị na-eti mkpu ọsị, "Hey, unu na-emewukwo n'onye emewu, unu na-emewukwo n'onye emewu." Ee, and ị na-anya fụ na any leader na-eme ebe mmadụ esi na-abịa bee akwa, ọ hapụ challenges o ya efesi. Take for instance now, ifụrụ ife a Governor Soludo lụrụ na dual carriage abatara Nnewi, ọnwụ na onewere anya kịta. Chibuzo Okwudo, for your own interest, na ọnwụ na ị chọrọ ịnọ na this broadcast, I will advise you to sit down and watch this broadcast in peace. Even if you want to write anything to contrary to ife m na-ekwu, argue constructively. If you behave like an animal here, I will block you here. Ịghọtago? Ịghọtago? Onye nwelu time ege ọnụ ụnụ na-akọwu, ndị nwelu time, ịghọtago? Ọ ndị nwe time, because as far as so many of you do concern, you can never have sense. That is the honest truth. You can never have sense. And though onye na-ege ụnụ ntị na rubbish unu na-akọ, because some of you enweghị any reason iji wee na-disagree with ife na-eme na Nnewi, apart from mmiri the mood fụ ndị na-eti mkpu, na-eti, na-akpọ, na-eti, na-akpọ, and apụta a na-eyuzu ụbụrụ ụnụ. The first thing, the first step an oppressor do wise nya, an oppressor nwe onye aghụghọ na-ebuzo emewu, o buru ụzọ ọ bịa mee people ka people share n'ọkwụ with them. That way ozogo interest ye, ịghọtago? O nweta ha common people, o deceive common people, o debezie interest ya n'azụ. Some common people aghọtaghọ nke a na-akọ, ee, aghọtaghọ nke a na-akọ. Unu ya nọrụzie na-etiziri ha mkpu, ịghọtago? Na-etiziri ha mkpu, ha nwa nọrụzie behind, ha nọrụzie behind. O nwere ife kwuru na nzukọ ọra Nnewi meeting, ekwuo na o nwere onye na-edemand 100 million. Ife mma, ife onye nwere sense dị na comment section nwụọ ehenụ ije ebe onye ọwụ ọ na ihe eji ọjị wee jee ehe na onye ahụ ị na-ekwu na ọ na-edemand 100 million, na 100 million adụghọ dụrụ ya too small. After all, na o nwe investment everywhere. Ifuru ya, ife ahụ, ife onye si na onwe sense delu na na-agwa gị na atọfe ego ndị na-arụ ọrụ na Nnewi nọ na an individual anọghị n'onwe ihe na-edemand na ya enye 100 million, enyezie 100 million, ọ wụrụzie na ọtọn ndị Umudin na ọzi tọn ndị Nnewi. It is enough for you to have sense mara na behind all those press conference and the ife niile ahụ a na-afọ bụ na o nwere a hidden interest. You are still trying to justify that interest. Ịnwụrụ na onye adoje n'agha, ịnwụrụ na onye adoje n'agha, and they are manipulating so many people. Ha nọrọ somewhere, mana ana m ya jụ ure ngụnwa narị eme niile ekwu ka maka asịrị na ụkpana na-ele ọkụ n'aha mmanụ, ọ sị na ahụ amake. O nwere ụfọdụ ife anyị agwa jee na-ekwu iche na-echuche sị ndị agwara m kwuwe ife a, nwaanyị na ha ya ekwue. Ịghọtago na ife a na-atụ ha ụjọ ikwu? Kedu ife o ji wee wụrụ mmụ ka a ya edi ka m bịa na-ekwu ye? Meanwhile, onye na-ezi ihe ife ị na-ekwu, onye dewere ahụ nọ na-asupport n'ife ị na-eme, na-ekwu okwu oge ọnwụna ọha ekwukata okwu kpọọ ọrịa afọ ahụ ị na-akpọ, afọ ahụ idebere ahụ na-edu fearless, onye dịrị gị ife ahụ ị na-eji ekwu aghara ekwukata okwu maka a na-afụri ebe ndị ahụ na-ekwu okwu ha aghara ekwukata okwu kpọọ ọrịa afa rujeri aka n'afọ ahụ ị na-akpọ, ngụnwa na-akpọ afa na-akwụ n'enu. Ịghọtago? Everybody, when everybody is your problem, then you are the problem. Onye ọbụla mebiri gị business, onye ọbụla damagiri gị business, then you are the problem. Go and examine yourself. You are the problem. You are the problem. Ọkwa ifuru Nnewi ya, ayaghị ekwe ka any people ghasara anyị Nnewi ya. It's not possible, it's not possible. Ịghọtago? And we will never allow propaganda to thrive in this town again. Yes, we will never allow propaganda to thrive in this town again. Ịtụkọ ụga, anyị apụta kpụsaa ụga ya ahụ, ọrụ ndị mmadụ afa n'anya ha afụ eziokwu. For ndị chọrọ ịfụ eziokwu, you must not get everybody, but when you have majority of people nwere sense, ha ka in numbers, it's enough, it's enough. A na-eti mkpu na-akpagharị ebe niile, ụfọdụ aghọtakwụkwọ ife a na-akọ. Iju onye okere ife a na ọ ya aghọta nọ ei na onye dị otu awụ a very nọ na-ezigbo mmadụ na Chukwu ya gọzie na ọ chọrọ ọganihu ndị Nnewi, ee, n'ọdụ very brave, while onye ọnwụ na-achụ akpa, while onye ahụ na-achụ akpa. And enwelu every hand na point iji wee gosi na onye ahụ na-akpụ akpa ka ọ na-achụ were ife nyechisịa ụbụrụ ụhụ jụ na ihe enwe nya na ihe ama kelee ụtụrụ ewu. Take for instance, ọ mmadụ na-ekpobu ahịfịa na Nnewi mbụ, right? Ọ mmadụ na-ekpo ahịfịa na Nnewi for over how many years? Every month enye 12 million from gọọmenti, gọọmenti enye 12 million, ọ nalụ ife agago for over 20 something years. If I'm not mistaken, I stand to be corrected. What it means is that 12 12 million per year, per month, into 12 months, we go ole ka ọwụ? Into 10 months, awụ na 120 million. E calculate the other 24. What it means is that na every year na the said person na-ebuba almost 150 million from afịfịa na-ekpo na Nnewi. Ịpịa ya in 4 years, mekiri a one term, a one tenor, ifu na onye a na-ebuba close to 600 million na any tenor of any government batara here. And you think na anọkata napụ ya onye ahụ, na onye ahụ ya adụ happy? You don't want to reason very well. Ị na-achọ ka a na-akpọrọ udude oku n'ọnụ ya, ị na-achọ ka ndị na-eti mkpu o nwere ka ekwugo nya nyaa sị na o nwere ka mmadụ ya esi wee bekarịa akwa enyi nwaanyị ama nọ nya gburu ya. Ịghọtago? Because ebe a nọ kịta, let's say na moto m dakpuru gutter, mpụtasị, oke si bupụta etu a ebupụta, mpụta, onye ọzọ pụtazie kwụrụ na-aba sị na moto adakpuru ya, moto abụrụ moto nna, interest gị akarịkwa na moto a ọgụrụzi. O nwere ife dụ ịmahọ, o nwere ife dụ ịmahọ, and ọ na-aba mba ahụ chọọ ka ọ na-eprovoke maka ọ mana ọ ya front nwu direct nọ ngụnwa ka ọ nidiri iwuo ka ngụnwa dụka o nwere nwa okwu inwelu ka i wee gado ka nyanwa wee nwee ike wee na-afụ ife ọ na-afụ. Ọnya wụ the secret do behind ndị Nnewi shi akwụ n'azụ. Ịghọtago? Because a na-afụ ndị Nnewi chi na-ekwusi, ịghọtago, anyị achọghọ ka akụsaa. Ịghọtago? Ịfụ na a na-emezi ka akụsa ahụ na-aya ebikwata, ọ na-atọzi ndị na-afụ ọkụ ha si oke hei na ife anyị na-eme na ọ na work. Ndị Nnewi, ka anyị nwee n'unu ka anyị a ndị Nnewi iwu ife. Ịghọtago? Ife ndị Nnewi mụ ife enidoro m ịkpọrọ ududo oku n'ọnụ iwe ghọta ife a na-ekwu na calculation duru onwe very simple. Mmadụ ya awụ every month achịrị ego chee ya, every year ịgbakọ ya, ọwụrụ n'ikpo ego ihe azụta n'afịa, every 4 years, which is administrative tenure, ị na-agụ almost 600 million. E wee nọkata wee kọkata akụkọ wee kwuo oke na ego ahụ ya abịazi onwelu ka happiness ya esi wee dụ. Number one. Number two, onye nwe na ịma na ife Nnewi ji wee dị ebube wa afịa, afịa dị na Nnewi ka Nnewi ji wee dị ebube. O wee wụrụ na onwere onye. Ọwụ na nya na ha so na ndị na-asị onye anọrọ, onye anọrọ, ndị ịma na ihe ọwụ na o nwere onye isi afịa ọwụ nga utili ịma na of course o nwere ife anyị eji bịa na-emechiri ọga afịa nọ, ịghọtago? Anyị eso na ndị na-ekwu n'ime afịa, ịghọtago? Anya ọ ka ị wee ghọta ife eji lụ shop. Ọ na-afịọ a na-atụ ụga na-akpọ ego dị n'enu e. The only thing eji etiri mkpu niile ahụ na-ewepụga aka enwe n'ofe, akakwasịgo onye do in charge aka, onwere ozi ọnụ okwu, onwere ozi ife na-efepụta. Ọ ya like ka esi ọkụ, ka ọkụ na-agba ghalaghala, ka o wee wolu maka ọma na ife ahụ na-eweghị iwe ahụ, ife ọ ya apụta dị openly bịa kwuo. So in other words, ọ bịa oje gbakwunye ndị do ka ha enwere uri nwe okwu ha nwelu, eje gbakwunye ha ntị ọdụgwo, eje gbakwunye ha n'azụ, ewee na-afụ ya, ewee na-afụ dị ọkụ, na-afụ dị ọkụ. Another interest, the market. We are always in charge of the market. Now control of the market anọrọzi anyị n'aka. Mbiri 1 ọwụlụ 2, egu ọnụ nke ịtọ na mbido mbụ eji wee poison sha mind anyị, gwa anyị o jikwa wee wụrụ onye nwa wepụtara echezọra wanyị na anyị wanyị na inyokwa ajụ ese, agwaghị nke wụ eziokwu. Inyo ha ajụ ese, agwaghị nke wụ eziokwu. Ịnụ nke wụ eziokwu, i wee malụrị na ife ha na-ekwu uwe asị, kama na problem nwuo na-enweruri a level playing ground ebe the decision bịalụ neutral without awụghọ interest of onye ahụ. Ụzọ ife taa ya na ọ na-enọ ma na ife abịalụ ndebe Okeke nọ shifo Edmond Okeke wụnya nwelu power na ife ọnadụ mma elu na arụ ndebe Okeke nọ. Edmond Okeke nwee power ese nọ Chidogo Okeke ya eje nọ, Chidubem Okeke ya eje. Ịghọtara ife a na-agwa? Wee luzie a certain time, at a particular period, ife ahụ wee bịa Geoffrey Okeke na other people wee nwee a level playing ground ebe ọhọzi Edmond Okeke makes the decision of onye ya eje nọchi anya ndebe Okeke. Edmond Okeke ba siwezie ọnwụ, ife ọzọ ya adazi achọwụ ọ na-achọsa ebe enwelu existing problem ọ ya eje gbakwunye onwe ka e wee gbatuo onye ahụ ndebe Okeke niile kwekọrịtara wee sị ya gaba. Ya iwuru onye Nnewi, ịghọtaghị ife niile a na-ekwu, ịma na ya anọrọ a na-manipulate iwu woluhu, a na-agwa gị sweet tongue, na-agwa gị okwu na-atọ ụtọ, ị na-ekwe. A na-agwa gị okwu na-atọ ụtọ, ị na-ekwe. Na number one, ịghọta na problem ahọwụnụ nọ na second tenure na-ekwuru 3 years, ọ na-ekwu 4 years, na problem nwụ na ndị na-ebe ahụ aha serve interest of somebody or group of people, na ọ wụrụli na ndị na-ebe ahụ wu ndị nọdụ loyal, nọrọ at the service of a particular person or group of people, you will not even hear any problem at all. So before isolu mmadụ na-pursue an agenda, you should be able to know ife onye ahụ emụrụ achieve. Ọnwụ na ịma ha the end point or end result onye ahụ na-achọ ka ọ achieve, stay clear ka ị ghara inye aka wee fiwe a monster nwere ike destroy you. Yes, ọ dụka ebe inye elu onye ilo gị aka nụọ ọgụ wee jee nụta egbe ọ ya eji wee gbuo. Yes, fe na-ekwu ife a wee chọọ ịghọta, because na you can't be crying more than the bereaved. Ọ dụrọ possible. You can't be crying more than the bereaved. Be m ka abịala ohi ngụ onye na-etisi mkpukpu ike, o nwere interest inwere be m isaida na ife ahụ onye ohi bịa zuru na ife ahụ dụrụ mkpa nya be nke abịala ohi. And meanwhile, mụnwa abịala ohi be m, asịgo o Chukwu nọngo na amamife iji nke ebe ọ masị n'ụwụ na ya ewolu megbuo onwe m ebe m anọghị n'ụlọ a accept go m na ife bịarụ n'aka oke ngụnwa kwechili ị na-aba. Ị na-aba ị nwere interest na ife ahụ onye ohi ahụ bịa zuru be m. Ị nwere interest na ife ahụ onye ohi ahụ bịa zuru be m. It is not a rocket science. It is not a rocket science. Ife m ji ekwu ife ahụ na ndị Nnewi, oge anyị eji wee mara ife enugo, anyị mabụ ife ka anyị ghara ikwezi ekonite an agenda ekukọla anyị niile tụwi na ye, ekukọla anyị niile tụwi na ye. Can you know the gospel according to St. Luke more than St. Luke himself? Nya enwere gospel according to St. Luke. Nya gospel ahụ St. Luke delu this gospel, ka m gụwarụ ya ọfụma. Gospel a wo St. Luke delu this gospel, e wee na-agbaghazi ife dị na this gospel St. Luke delu. Ya St. Luke de this gospel, e wee na-agbaghazi anyị ozie na-agbagha nna na the meaning of ife a St. Luke de na gospel. St. Luke na onwe ye, o nwere ike ọwụ nọ St. Luke, St. Barnabas na St. Michael wụ ha nyeru St. Luke. Ya St. Barnabas na St. Michael nye St. Luke aka wee dee that gospel. St. Luke na St. Barnabas nya St. Barnabas na St. Michael na St. Luke na onwe ye, ndị ọwụ ha delu gospel, wee na-agwaghụ n'ọkwọ n'ife ahụ ife ha delu na gospel. Can you know ife delu na that gospel more than St. Luke, St. Barnabas and St. Michael delu ya ede? It is a simple arithmetic. It is a simple arithmetic. Arinze Chukwuemeka, ife need for you one more comment, you will be off. I will leave you to take that decision. One alone, one only, one only ka m chọrọ. Dee that one comment. Ịghọtago? Enidiro m people who are not intelligent, because obodo anyị emepenata if you continue to listen to what people are talking. Obodo anyị emepenata. Ọkwefu ka Governor Soludo si wee pụta wee kulisia mark ya demolition, ndị mmadụ na-eti n'ebe Governor Soludo egbu anyị, ọha ezigbo governor, ọ ya ata afụfụ. Ọkụrisi ebe niile wee ghara anyị double dual carriageway. Ọwọwụ na Governor Soludo na-ege ntị na ife ahụ ndị mmadụ na-akọ, development ahụ ya bịa olo. Nya bịa ka ji ya iwe ruo taa. Nya bịa ka ji ya iwe ruo taa. So when you begin to look at those people n'ebe na-etiwuo ha, you cannot take any step or take any decision that will be progressive. Let me tell you, as a matter of fact, I want you to ibi ikpe kịta, ịbata kịta ịbịa kpe ikpe, ịbata kịta ịbịa kpe ikpe. Ee, ọkwa ifuru onye ahụ na-ebekarịcha na-etiwuo yo, you can never get any atom of truth from onye ahụ. Mana ifuru onye ahụ dị bold enough, ọ data ekwu okwu too much, nwanne, focus on ife onye ahụ na-ekwu. Ọgwụgodu na onye eni the right, onye ahụ nwere ike ikwugide okwu daa ada okwu ihe eji wee nweta point chọrọ n'ebe onye eni, because onye na-ebe na-etiwu onye ka ịgwadị future ka ọ na-ebe already ọ blackmail godu na emotionally isi da niile na-etiazi ya anya, ọ niile ege ntị n'ife niile ọ na-agụsị ụmụ m ọkwa widow ka nwụọ, ajadu ka nwụọ. Onye na-achụ nya ọ makwu na ana ya na ọgaranya na-aza aha na ya, ọ na-agụsịrị ego ana di m hapụrụ m, ọkwa sọsọ gono, ebee ka m na-afụ ego njije gbata ọzọ? Ọkwa na m na-eji abụrụ akpụ nji enye ụmụ m nri o, ọkwa na m na-eji egbu akwụ, ọkwa na m na-eji akpara onugbu wee na-azụ ụmụ m. Ọ na-agụsịrị ife niile ahụ ọ na-agụrịọ n'ọnụ ya ewu ka ife niile ahụ wee na-akụ n'obi ka ị na-asị heyi na ọgaranya jọkwọrọ njọ. Anabịa nwere ike n'eziokwu n'eziokwu ọ wụrụ big man nwana. So ichekwu na anyị ka nọ in the world where when you cry the loudest, it will get you justice. Ịtụgburu onwe. Justice can only be one. Ọ tọghị ụtọ unu inu, ịghọtago? Justice can only be one. Ọ tọghị ụtọ onu inu. So let us have peace na Nnewi. Mgbado ị na-anya ka njụ ka m gwakọrọ erughị ofe illustration ka ị wee ghọta. Onye sịrị gụ ịnọ wee jụọ ọrụ na broadcast mmiri nyaahụ, wee sị gụ na ife ọwụ na gụ na nwanne gị zọgidolu, ife ọwụ na gụ na mmadụ zọgidolu oke, ife ọwụ na inyelu mmadụ aka wee na-azọ, o wee luo to the point ebe ọbara mmadụ ya aghafu, ewee zụta datin ọnwụ na igbo ife ee gbafere ọsọ. Interest of ndị chọrọ ka ọbara mmadụ baa ya dọ genuine. Onweghị ezigbo ife ị na-azọ n'ụwa ị ya like ka ile a bad foundation ọka kpatalụ ụmụ nwaanyị na-abụji wee na-azọ nwa. Network mana share this video. So kpatalụ ụmụ nwaanyị na-abụ ji wee na-azọ nwa, e wee bịa n'ihu King Solomon. King Solomon wee nedo ụmụ nwaanyị na-abụ aha anya, onye akwuo, onye ekwu, onye a ntu a kịta esi ekwu ife adị na Nnewi. I want to tell you how you are going to know the people who are intentional, the people who have good mind, the people who are actually right when talking about a particular matter. You know people who are objective, who have the mind to develop and to build, and those nwere mind to destroy and to scatter. King Solomon wee nenekata, just like ife a na ha azụ na Nnewi. King Solomon wee nenekata mmadụ na-abụọ, onye a na-ekwu, onye a na-ekwu, and ife awụ nwa ofu onye nwere nwa anụ. O wee sị oke ka mmadụgodu ebumnobi mmadụ na-abụọ a n'ebe nwatakịrị ya na-azụ nọ na onye a na ha chọrọ ụlọ ịzụ nwa azọ ka ọ dụrụ nwa a na mma, ka a chọrọ azụta nwa ka a dọrie ya, ka a chọrọ ya azụta nwa ka e werie wee mesie onye nke ọzọ ike, maka na onye ọnwụ na chọrọ ọzọta nwa ka ọ dụrụ nwa mma nwunye nwe nwa, mana onye chọrọ ọzọta nwa ka o gbuo nwa ma ọ ka o were nwa wee mee anọdatị nwa ka o si wee dụ na onye ahụ nya nwe nwa, because ọ bụrụ nya chịrị nwa na ọ ya enwe good intention n'ebe nwa nọ. King Solomon wee gwa ha oke n'ebe ọ n'olugo n'ụdị a na efe awụ mma na ya atụkwasị nwa mma kee ya ụzọ ịbụa, onye awolu nke a, onye ewolu nke a. Nwaanyị nwe nwa, nwaanyị ahụ nya nwe nwa wee sị mba ahụ na kama ya egbuwe nwa ya ụzọ ịbụa, nwaanyị eni kpọrọ ma nwa ya doro ya ndụ. Nke ahụ nya nwe nwa wee sị biko si gbuwa ya ụzọ ịbụa, nye nke ka gbanụ m egbuwa anya nwa ụzọ ịbụa, were nke nwụrụ anwụ nye ka ife ọ ya eji eme. Either ways, o get ya na revenge ọ chọrọ ebe enyi o nwetara ife ọ chọrọ. Let us take it to ife na-eme na Nnewi. Two quarters with the people aligned to those two quarters, because the people who are crying the loudest are not even from Nnewi. I want you to know the people who are blowing the trumpet, ndị chọrọ ka mmadụ nwụọ, ndị chọrọ ka egbuo mmadụ, ndị chọrọ ka amapụ mmadụ isi, ee ya ndị dị willing ka ha bụrụ aka ọbara, ee abụrọwụ ndị Nnewi. Ị na-ege m ntị? Ndị Nnewi genuinely n'obi ha aghọtaghị nya they are believing that this is ife ekwulu, and if I suppose you know more like onye na-azụ nke ihe before badina jigasị wee nya ndị nwere ulterior motive, ndị chọrọ ịchụ ọbọ, ndị chọrọ ka egbuo ma laa n'iyi, ndị chọrọ iget revenge, ndị na-achọ ka ha coverkwa ife ha lụzuru, ndị chọrọ ka ha nọrọ in charge so they can prove a point, wee infiltrate ye n'okwudo na Nnewi iji wee gosi gị ndị bụ destructive people who are not intentional about Nnewi, people who don't want the best interest of Nnewi, ndị ahụ na-akụ ekwe ọnwụ na mmadụ ga-anwụrịrị na Nnewi. Before e wee nweta ife a ha na-achọ, etu nwata nwaanyị ji wee sị si were mma gburie nwa ebu ado, biko sinye, because na ọ wụrụ na edo intentional about Nnewi ya, sorry, ịya asị na ife a na aya aghafuru ya ọbala. Yes, your goal should be, at the end of the day, ya wuru ife ya eme ka obodo a dụ na mma, ka obodo a nọrọ n'udo, n'obodo a nọrọ n'udo. And onye ị na-achọ ka ọ nwụọ ife a wee wụrụ somebody ịma na ya na Nnewi, ịmakwu nọọ ya, obodo ya adụ ka ebe a gbara ọsọ agha, ya obodo ya aba into mourning. And you said you love Igwe Nnewi more than all of us. Igwe Nnewi just see at his almost 90 something years ka ọ mụọ nụrụ the late distinguished Senator Patrick Ifeanyi Uba, declare onwe 3 days fasting and prayer wee mụọ nụọ an illustrious Nnewi son hapụrụ. You said you love Igwe, ị chọkwa ka Igwe nọrọkwakwa ndụ, ee, wee mụọ nụkwa another illustrious son of Nnewi. Ịchọsikwanụrụ Igwe ndụ, ịchọsikwanụrụ Igwe ndụ, maka onwe ife nwoke ahụ nwere ike ịnụ obi ekolopịa. Isi na ịlọfụrụ ya, isi na fight for him, ijekwu ga ego na ekpa nkata ọgwaghị na nchọ ka onye anwụọ. Yes, because Igwe Nnewi ya agwa kama his subject dị etu a ya anwụ, biko ife nwanụ do onweghị nna chọrọ ka ọ nọrọ ndụ ka a na-eli isisi ụmụ ya. Mana ngụnwa, for the sake of ife ahụ ị na-azọ, ị chọrọ ka onye ọbụla nwụsịsịa. In fact, you don't even ịdụ so hardened, ịdụ so evil that even your immediate blood, you can't even help to brag that they can all die, that you don't care. For King Solomon like you and for Jesus Christ that has no sin like you to lay your hand on ife ị na-azọ. Ndị Nnewi, ndị Igbo, ka anyị mụrụ anya, ka anyị mụrụ anya. Ihe ejizi because of na go na mmadụ na-azụ ana esi ka erosion daa na ana ahụ gbuwa ya ụzọ bụa ọha ngụ nwe ana ahụ. Ọ wụrụ ngụ nwe ana ahụ, ị ya achọ ka o nwee ife ya abịa mebie ana ahụ, maka ịma uru ana ahụ ya barụgo and ịma afụfụ ịtalụ before iwe secure ana ahụ. Onye ọnwụna dukwu ike iche ka ife ọjọọ mee onye ahụ ezigbo mmadụ, onye ahụ, let me tell you, onye ahụ abụrụ ezigbo mmadụ. I am saying this, all people na-achọ their different interests. Some of them are just angry for nothing. Somebody just chọọ ka ọ fụrụ izi na o ji wee na-ewesa iwe, o je manufacture ofe ife, o bụghị ihe ọ manufacture ofe ife, ọkọrie bụ iwe, ife aha na-ewezi ihe, ọ na-akpazi agwa ka onye abụrụ ọnụ, maka onwe ndị na-akpa agwa ka onye abụrụ ọnụ, because onye abụghị ọnụ enweghị ike ịnọkọta nọrọ do proud na-ekwu na mmadụ nwụrụ, na mmadụ ya anwụ, na-anya isi, na-enye ụfọdụ ndị ọ na-enye date, na-enye ndị ọ na-enye date. Sọghọ ya ebi, sọghọ ya ebi. Onye ka ewe ịdụ pure, ịdụ pure ka white ya ebe a na-acha, ịdụ pure ee, imetabụghị nke ya egbughu ọhịa. Ndị go na ha na-eme ife ji wee wụrụ na candidate ya anwụ anwụ, ụkpana na-elekwu n'ọkụ n'aha mmanụ, ọ sị na ahụ amaka. Some people do too devilish. Be careful about people inwe dealings with. O nwere ndị devils incarnate. The only thing is that our God is all-knowing God, so that kind of power those people na-achọ, God will deny them that power. God will allow them ya ochie ekele m anyị mụrụ, ịghọtago? God will allow them ka ha nọrọ na-ebigheri aka, ka ha wee nwee ike na-etebosi onwe ha ya ọnụ nso elu aka, ọnụ nso elu aka. Onweghị otu mkpụrụ onye Nnewichi ya asịghị ka ibe eto nwụọ. Onweghị onye Nnewichi nwere ike ịgwarụ ka ibe eto nwụọ. I can tell you, I can bet you, onweghị onye Nnewichi nwere ike ime ma ọ wụ obi Nnewichi ijekwue jụọ ya one on one, ọ ya agwa no. Why o eji wee chọọ ka o nwee ọbara nwafọ Nnewi ya aghafu? Maka na a na-azọ gụnụ? Gụnụ ka a na-azọ? The only people ya asị ka mmadụ nwụọ wụ ndị nwere a deadly interest, and they cannot do anything, they can stop at nothing to achieve that motive ha chọrọ. Yes, ha ya akwụsị at nothing unless na ha achieve ife a ha chọrọ. And ikwelu ka ha golugu, ha bịaghị sweet tongue ọlụgụ, kọrọ ife ha ya akọrọ, gwa ee na ndị awa oppressor, na ndị a na-eme nke a, na ndị a jikwa eme nke a, o jikwa wee megonu ha sweet tongue ghọwuo, present ya onwe ha ka ọ savior ka ha wụ. Mana ewuru savior, ekwuru m ife na program mme yesterday, sịghụ ịfụkata igwe n'anya, ịfụkata igwe n'anya, jee na palace igwe, gosi anyị moto niile igwe Nnewi na-agba. Kedu nke ibirie? Ndị niile ahụ ị na-akọ ọnụ na-asị na ha disrespect igwe, na ha mere nke a, iru obi igwe, enwere ike igosi nwu ofu moto ha batagoro be igwe. Kelee ebe nke odo iru obi igwe, anyị egosigo project ha lụrụ bụ igwe. Iru obi igwe, anyị egosigo one or two things ha merụ to honor igwe. Obodo ahụ Nnewi, ịkpagharị ya na Nnewi a, ihe afụrịrị strategically ife ha dewelu to build the image of Nnewi. Nzukọ ọra Nnewi a na-afịa afịọ, ihe afụgo support ha nyegoro nzukọ ọra Nnewi ka o wee kwụrụ. Local government a na-ewu ewu, ihe afụ n'ahịa ife ha nyere local government a ka o wee nọrọ. Ihe ada ewolu ewolu senefro. You have all the resources, you have all the resources to do all this. Ọnwụ na ị nweghị ego, ọ dịsị ka okwu ka m hapụzie ndị ejekolu ha wụrụ instrument a na-eyuzu fa, a na-eyuzu fa, ha nọrọ a na-manipulate ha, ọ na-acha ha acha n'isi. You are fearless, you are fearless, you are fearless. Ole jiri kịta agbawa agbawa, left, right and center, left, right and center. Ịghọtago? Ole jiri, ịghọtago? Agbaghị riwe. Why can't you do what is right? Are you more Nnewi man like than us? You are nya ọbara Nnewi na-agba n'ime you. And the worst part, village na recruit a lot of people innocently, innocently. Unu nyelu people aka na abasi nya soro ha na-anụ ọgụ ka ha wee zọta territory ha lụzuru. Apigolu ngie ọdụ ugboro one na number one, na ọ wụrụ na ndị na-ekwu ife a wụrụ na Echezona awụ candidate ha, wụrụ na ọha wepụtara Echezona etu o si wuru ikekwo na ha chọrọ ka ọnwụ ha ya ewepụta ndị ya ejere ụmụ dim na ịya anụ onufa. Echezona achọgodo ịnọ 10 years, ya anụ onufa, because na interest ha n'obodo awụ Nnewi do secured. O wee wuruzieri na governor ji ọnụ ya wee kwuo local government duzie in charge of ikpo ahịfịa, do in charge of so many things. O wee chaja interest niile ahụ ka a na-achọ ka a na-apịchisi, ka a na-esecure. O nwere ife ọzọ, nothing else. O nwerekwa another thing, ọgwụ interest ya wụ ife a chọrọ ka a na-esecure. Ejekoluwu isoro bịa na-anụ ọgụ 12 million every year, ị na-enweta 10,000 n'ime, ị na-enweta 2000 n'ime. Onwere nke na-abaghị akpa mmadụ ji wee luzu ye, i wee wụrụ an instrument a ya eji wee jee nọwa ọgụ ya ka echezo na pụọ, ka another person ya agbagota ikekwe, ka ọ wụrụ onye ya nọ na good, a ya nọ na good book onye a. Egwechakwa onye kwuru okwu na nzukọ ọra Nnewi, ọ sịghị eji mkpachakọ nsị Igbo agba adaka. Ịwụrụ ọgaranya, ị na-eme ka ọgaranya nọ. Ịwụrụ ọgaranya, ụfọdụ ife enweghị isi, ma nke ihe eji wee sị boys ha nọrọ ọfụma. Ịchịrị ọkpa ga wine, ịchịrị ọkpa ga wine, ee, ịchịrị ọkpa ga wine. Ee, nwere ụfọdụ ife owuzi boys ka a ga-eji esetụrụọ, mana ebe owu na 16,000 ga-esi wee pụta eje mmanya aka dị ntu a ka esi adụ mọricha ma na-akpụzi onye n'ọdụ ka nna n'obodo a. Ee, esizie from faction Ifeanyị Ụba. Ekwupụta okwu. Yes, ọ bụrụ na onye a na-ekwu na ya na Ifeanyị nwere okwu, ọ personal problem dụrụ ha. At the end of the day, late Senator Ifeanyị Ụba anọrọzie. May God bless his soul. And it's not as if na ndị a na-ekwu ife a celebrate dụrụ ya mgbe ọ nọ ndụ. It's not as if na ụfọdụ ndị a na-ekwu ife a na ha afụka ya n'anya. Some of them so wee kwu something ka dị na internet today. If you browse it, it will show you. Is that even love? Ịmara ife ọma ahụ ihe emerụ mmerụ nya na ndụ fụrụ nke niile na-akwụnazi enu na-akwụtu mgbe onye ahụ anọghị, especially ebe iso wee contribute to problem onye ahụ nwelu, ebe iso wee contribute to problem onye ahụ nwelu mgbe ọ nọ ndụ. Denu ikpochaghị ife ahụ n'ihu onye ahụ mgbe ọ nọ ndụ, ọ nwụọ, ịgbagharịwa tiwezie mkpu, o wee wụrụzie n'ọfụ uwe o wute wuo aghụghọ dị ya. Anyị ewepụ afa Senator Ifeanyị Ụba n'ife a na-ekwu. Ọ ebe m na-eje ka ịghọtakwa ebe m na-eje ife a fụkwara afọ ala Senator Ifeanyị Ụba a ga-ewepụ ya n'ife a na-ekwu. Onwe ife concern ya n'ife a na-ekwu ebe Chukwu ụzọ a ga-ewepụ afọ ya n'ife a na-ekwu. Yes, a ga-ewepụ afọ ya n'ife a na-ekwu because that love is not genuine. That love esiro from the heart. Ife ahụ emergency love achọrọ ka e were wee pepụ onye ọzọ, ka e were wee gwa the other person nekwo nekwo. So anyị ewepụgodo afọ late Senator Ifeanyị Ụba n'ife a na-ekwu. Ịghọtago? Ọnwụ na iso na ndị ya awụ a na-eme na tension ọghọm eziokwu ka ị ya anụ. You will hear the truth. Ọ eziokwu ahụ ya eme ka isi n'oru wee pụọ, ịpụta isolu ọgaranya jere protect business interest ya, pịa 12 million into 12 months, pịa ya into 4 administrative years, na-emeki up political four term, ka ife nwoke ibeghu na-ewere eti n'akpa. Ị gwazie m na olu zuo oye na joy ya adụ na kpuo n'ime afịa. O nwere ike ọ wụrụ nọ ndị na-ekwu ife anọ in charge, ha amalugo ka esi ele shop na-eri ego n'ime afịa. Ọnya ka eji weje calculate shop local government collaborate with traders wee lụọ ndị nwe shop wụkọrọ shop. Ọnya ka eji weje collaborate ya mara ụma because na ama how it used nya ha ma etu o si adụ, ha ma etu esi eri ego na-eke ego dị n'ime afịa. They know. Yes, now ha ma ego etu esi eri ego dị n'ime afịa. Ha ka ahụ malụ because n'ife adụ na mbụ eme wee kwụsịsịa ndị ahụ ọnụ n'ala, kwụsịa ha ọnụ n'ala, fịasịsịa ha ọnụ n'ala different places, gbajie ha aka. Afụzie issue of Nnewi and the tenure rotation, ejezie makọwu aka na ndị na-azọ nyawu ife na Nnewi jefụcha governor na kpụrụ onwe ha. A na-ekwuso na edisobere igwe Nnewi, chefuzie na achọzi ka akwado igwe Nnewi, ka igwe Nnewi gbawazie gọọmenti mgba. Ọ ife achọzi nya na governor kwuru na ya ife a ka ọ chọrọ, hapụzie weda na mmadụ influence ya ome. Mana the fact is that na governor who is the government kwuru na ife a ka ọ chọrọ, achọziri ka a incite igwe against the governor, ka igwe na governor clash ya. Nke a koje na-ebu igwe anyị o buru. Ịghọtago? Aghụọ emergency ndị agha igwe, emergency ndị agha igwe. Unu ekwena ka ewelu unu wee kụsoo obodo anyị nọ na ya. Unu ekwena ka ewere unu wee kụsoo obodo anyị nọ na ya. Asịghị ndị ana akpọlite ndị ana akpọlite ndị ana akpọlite ndị ana ndị ana gụnụ ihe eji aka ugbu for the mere fact that nation ka mmadụ nwụọ. Onweghị any of your intentions mma consider pure. Mụnwa wezugo na-agwa gị. And if you want to reason it that way, ị ya jụ onwe gị, kedu ife dị ife a na-eme eji wee chọọ ka e celebrate ya na mmadụ nwụrụ? Ibe eto nwelu a lot of businesses. Ije na Ibeto. Petrochemical industry, enwere multiple ndị Nnewi anyị na-alụ ebe ahụ. Ije na Ibeto Bank, enwere many ndị be anyị na-alụ ebe ahụ. Ije na Ibeto Seaport, enwere many of ndị be anyị na-alụ ebe ahụ. Ije na Ibeto Tank Farm, enwere many of ndị be anyị na-alụ ebe ahụ. Ije na many facilities Ibeto nwelu nationwide, enwere so many ndị Nnewi na-alụ ebe ahụ. We talk about 100, 200, 300 of drivers na-anya trucks and mini trucks and everything, engineers and all what not. Enwere a lot of ndị be anyị na-alụ ebe ahụ. Mmadụ wee nenechi ife niile a. We are not even talking about families that are benefiting today. Ka mụ na mmadụ zalụ call, onye a wee gwa mụ na as far back as mgbe anyị jere Bishop Ụzọdike, eso na pioneer members Bishop Ụzọdike, mmechaa ọbata. We are talking about ife melu anyị nwa balụ 1999, ha nwa should be maybe ebe 2001 or 2002 set n'ọgụlụ akwụkwọ na Bishop Ụzọdike. Mgbe ahụ, ịma na na-afịa as school ndị parents ha nwere ego. A lot of ndị parents ha enweghị ego bịara ya, ma a na onwelu uncle ha nwere ego kwụrụ ha ụgwọ akwụkwọ ebe a, because na ife Bishop Ụzọdike na-akwụ mgbe ahụ emepelie ọ ife school nọ school ndị nwere ego. Mana o kwuru na ọ gụchasịchala akwụkwọ from JS1 to final, scholarship by Omekanne. Etu ọkwa ka many other people si wee enjoy gụọ akwụkwọ under his scholarship scheme, both university. Ma a lot of people wey set up na business, a na-ebi ya afịa, a na-ebi ya afịa. The story of and life of late Senator Patrick Ifeanyi Uba is a testimony to even what I'm talking about. So inenechi ife niile a, ịgwa m na o nwere ife Nnewi na-azọ ihe eji wee sị ka onye du ka onye a nwụọ. Ai, alapụtakwunu m onwe m. Pele. Okay. So, ọ wụrụ na unu na-anụ ife m na-ekwu, ọnụ na-anụ ife m na-ekwu, mmadụ deelu m yes, mmadụ deelu m yes. Kedu ebe esi eme ute ife azụ? Amasịkwa m ife m mere. Ọnụ na-anụ ife m na-ekwu, mmadụ deelu m yes. Biko, ọnụ na-anụ ife m na-ekwu, mmadụ deelu m yes. Ọnụ na ife m na-ekwu, mmadụ deelu m yes. Okay, the voice is loud. Okay, yes. So okay, you get the point. I wee nenechi ife niile a, we are not talking about people who are benefiting in different. Ọkwụrụ oke osisi oji n'ọlụ, ụmụnnu na-ebekọrọ n'elu. Ọgaranya ọkwụrụ omume ka a na-eme na mmadụ nwụri ọga eji ọnụ efu awụ ọga. Ịghọtago na mmadụ wụ ọga, ejighị ọnụ efu awụ ọga. O nwere ife mere ọga ahụ ji wee wụrụ ọga. We are not talking about domestic staffs. Nenecha ife ahụ wee gwa m na o nwere ife ị na-azọ na Nnewi ya ihe ji wee sị ka Nnewi. Ịmakwa mgbe late Senator Ifeanyi Uba nwụrụ, makwa a lot of people dụka their life and hope adụgo shattered mgbe late Senator Ifeanyi Uba nwụrụ. Hello? Hello? Bịago ka iwe oke moto a o ka ịgbaghe ya ebi onye ahụ agwa ahụ. Okay. Ịghọtago? Ị na-emechi ife niile ahụ, esi m na o nwere ife ị na-azụ na Nnewi a do equal to life onye a na-agwa gị, if only the wicked. Okay, can you be able to fit or can you be able to fill in that gap na ọnwụ na-achọ onye ahụ achọ? What can you do compared to ife onye ahụ na-eme iji wee fi ruo na o nwere ife a na-azọ azọ ee gbanye ibi ya kwa chirikwokiyo ịma na-apụchigo nke? Ịghọtago? Kedu ife dị ife ahụ ife iruru na na-azọ iji wee fi ruo na Nnewi ya eluzu onye dị otu a eluzuzie ya ka gụnụ wee mezie no reason onye nunu iwe ife na-akọwara ife niile ahụ ka i wee malụ na ndị na-ekwu ife a na-ekwu ya to your best interest. They are desperate about something, and that is why even if they bring down a mountain, provided na fa nwetara ife a ha na-achọ, they don't even care. Ha ewuru na their soul tii n'azụ. They are intentional and desperate about ife fa na-achọ. I can never be part of that nonsense. Mụnwa wezugo na-agwa gị, ịchọkwuo na-ebigo 100 million ịtarị ka ị ya akwata bịa pịa m ikwucha ya ịkpata ịtarị ya apịa m nụ. Ezugo, ị na-eti mkpu mkpu ka ị na-eti nkụ ka m ma bịa tiri mkpu. Ịghọtago? Ezu ka ị na-eti mkpu mkpu ka ị na-eti ee ịlọfụrụ Nnewi mana and you want to come and correct Ezugo na Ezugo na etisa video niile m na-eme maka ilo niile adụghọ na Nnewi a. Jee na wall gụ gosi m ebe ichiara ya ọkwa. Ịchọ ka Nnewi dị mma, ịchọ ka Nnewi maa mma, Nnewi ịlọfụ ke video niile anyị na-eme. Ma mgbe governor bịara Nnewi kwuo na Nnewi ahụ akwụ tax, a na-eme video na-apịa ma video niile emerụ na ilo niile dị na Nnewi a, nke New Road a, nke Orie Agbọ, ife niile, dustbin adụ na ugwu akpati ozu m na-ekwusi nsi ka ekpo. Mention it. I have said quite a lot of things about development of Nnewi. Enwekwara other pages na-epromote kwa Nnewi, na-ekwu a lot of things about Nnewi. Gosi m otu mkpụrụ ebe isi agorie ka ụfọdụ si na peji gị wee fụ ya. You love Nnewi. Ọ nkwugharị ha ọnụ ị na-eti sidiri na ma ya ekwe ka emotion mụ override ya my sense of reasoning. Oge ọ na ọgaranya mere onwe ya oje ozi nyoo ife ahụ ọ na-eme. Oge ọ na ọgaranya meziri onwe ya oje ozi, nyoo ife ahụ ọ na-eme. Ọgaranya n'ọlụ na ahụ na-ewe n'iwe n'ọkwa interruption ka m na-enwe ebe ahụ, interruption ka m na-enwe ebe a. Okay, but I believe that we are back. Are we back? Ọkwa anyị nọ back on air. Even that we are back. Okay, let us continue. So ị ghọtara? Are we back? Ọga nwere ife ọga ji wee wụrụ ọga. Ịghọtago na ọwụ na ife iluru na ife awụ o nwere ka eze o nwere ka ọga si eme n'ife nunu afụrụ na agụnụ ụgụnụ iburuzie ya n'isi nwanne ọ acrobatic ka ị chọrọ ka i were anyị na-agba. Ịghọtago? Gosi anyị ọgwụ ahụ a na-ele n'azụ moto. Anyị chọrọ ịma ọgwụ ahụ a na-ele n'azụ moto. Nwa onye wee elu. Ịghọtago? Nwa onye wee elu. An average Nnewi man supposed ịma. You cannot cry more than the bereaved. Enwere interest and ekwugo ya interest ahụ bidoro from the beginning of this tenure administration process that led to the emergence of this administration. Egbujie an interest there nke ahụ aga business interest, yes, nke ahụ gaa market interest, nke ahụ gaa and many other things. And wee jụọ, were you expecting na things ya do the same? The answer is no. Hence agha ji wee na-adaba Okonkwo, Okeke na Okafọ bulie n'isi. Okeke na Okafọ bulie n'isi. Oke Okeke na Okafọ, kedu ọrịa ife unu tee na-alụbe Jeremaya unu ji wee je buru case nwa Jeremaya n'isi, debe Jeremaya n'isi? Mgbe nwa Jeremaya drop from school, unu ejekwuru ya ụgwọ akwụkwọ. Mgbe diọkpala ya mụchala afịa na-achọ ijeme business, unu eje bidoro ya business. Mgbe mbize na-achọ iburu be ha, unu eje lụrụ ha mbize. Be ha na-achọ itikpu itikpo etikpọ, unu eje rụgharịrị ha unu. All of a sudden, I develop emergency love for family Jeremiah. O nwere ife ị na-achọ be ha ịchọghị ịgwa anyị. Rocket science, you need rocket science to show you what I'm talking about. Ife na-eme na Nnewi, ịgwa ajụ buru ya n'isi ọ ka e wee sizie n'iwu onye Ụmụdin ee na ị support ndị Ụmụdin ekwe ka ekwe ọ ndị ama acrobatic a na-agba. Nwanne, achọrọ m ibi ebe a na-ele ọgwụ a ka m malụke na ọgwụ a na-ele ife a ọ na-ana ana onye ụnụ na-ana a na-akpọ ya nya nwụọ na omere ogono. Ee, ije na local government ahụ, fire service dị ebe a, edere boldly written by, donated by Ibeto Seaport and Terminal, boldly written, boldly written. Afịfịa niile ahụ ị na-ekpo a na-enyewu 12 million every month, the same ome ka m na-ewepụtara ego si local government jee nugoro ife unu ya eji ekpo ahịfịa free of charge. Don't give me ₦1. Ọchọọsị ebe a na-enye 12 million, enwee misunderstanding ka enwee adjustment ikpeho ewesi. Okay, thank you very much for the work so far, God bless you. Ọ Ibeto shọ mgbe ahụ o wetara ego a nye local government si ji egote ife ọchọ ọgwa ha weruzienụ Mr. Okafor tie ebe ahụ every month na-enyezi na 4 million. Yes, every month nye na 4 million, ma ọ bụ every month na-ewetazi unu 4 million or 5 million. It is still better than 12 million. But no, wonunu, we are not talking about many other support, many other support, security wise talk, yeah, many other support. Etu a ka ọgaranya si eme ife, etu a ka ọgaranya si eme ife. Even the same thing a na-eme at the moment a na-ekwu enubụghị ọnụ onye ọwụ na-emere onwe ife ọ na-emere onwe, na-ejere onwe ife ọ na-ejere onwe. Ọkwọrị osiarị ndị ọzọ na-agba ka ọ gbarụ nke wụrụ wahala. Onye isi nụrụ na ife awụ 1 year si na 2 years ọkwọ na ebe m nọ wee nọrọ ahead of you wụ na mmụnwa na-ekwu na 2 years na ebe ekwu nọ ebe akpara nkata na ịnọ he o place in ahead of you in that particular matter. Until then, all different opinion ka mụ na ahụ nwere onweghị ka nsi wee wuru a problem, ịghọtago? And ọ wụrụzie na governor ka ọ dụrụ i decide ọ na governor kpọzie m mma gwa ya ife m believe n'ọnya wụ the actual ife. Sad enough, if governor chose to believe me and not you, or fault m why n'ime ha onwe ka ị nọrọ in a position where governor can hear from you. So God will place him in advantage position over you. Ọ bụrụ mma umeru ọ Chukwu merie, ọ Chukwu merie, ịghọtago? Mụ na ahụ na ha azọ position ochie a ngwa na ochie awụ ebe a ka ọ ya adụ esi m mba na ochie a ya ada ebe ochie ada ebe a o nwere ike decision. Okay, ka m nwelu na Mr. Okeke na Mr. Okafọ na-azọ position ebe ochie a ya adụ anụrụ m awụ mmụ ka ọ dụri decide ebe ochie a ya adụ. Mr. Okeke wee sị na ochie a wụ position ebe a ka ọ ya adụ. Mr. Okafọ sị mba, na ebe a ndeberie ka ọ ya adụ. Ewesizi oke ụbọchị mbụ ebubatara oche ebe a kelee ebe ekwuru oche a ya adụ, o wee wụrụ na Mr. Okafọ do advantage more than you, wee wụrụ na ọ nọ na room a ụbọchị ebubatara oche a. Number one, ọ nọrọgodo na ahead of you nke onwe advantage. Na ọ ya agbanye ịgba osiarị, ọgba osiarị, then ọ ya agakwa fọdụ agbakwa mụọ osiarị. Number one. Two, o wee wụrụ na when it comes to inwe value or inwe trust or inwe confidence, na mụ ka kwa nwee confidence n'ebe Mr. Okafor nọ. Ya wuru na Mr. Okafor wụ nya na ebe a mgbe ebubatara ya, ịghọtago? Nya kwuru n'ebe a ka ọ ya adụ nya ka nka nwee confidence n'ebe ọ nọ. Inwego opinion ṅụ nya nwe nwego opinion nye mụnwa wee bataruo wee si ụnụ donu kelee ebe oche a ya adụdụ. Mr. Okeke si ee, ezugo nọ ya dị ebe a. Mr. Okafor si m ezugo na ebe a ka ọ ya adụ. Oke kelee ebe edewere oche a n'ụtụtụ mbụ? Mr. Okeke si mba, n'ọdụ ebe a. Mr. Okafor nọ here kwuo n'ọdụ ebe a. I have to now use my own discretion to say between Mr. Okeke and Okafor, na mụ ka nwee confidence n'ebe Mr. Okafor na Mr. Okafor nwere convincing something o ji wee kwu na ife awụ ebe a ka ọ ya adụ, based on the fact that na obviously na between ya na Mr. Okeke na onye nwa na ebe a mgbe ebubatara oche a at first. So therefore, na mụ nwa ezugo nwee the final say na-ekwu na oche a wee ebe a ka ọ ya adụ. Iburuzie akụkọ baa n'obodo no Mr. Okafor mere nke a, mee nke a, mee. Is it my fault? I merely express my opinion, exercise my right to my opinion, the same way nkunwa si wee exercise nke wu to your opinion. We all gave reasons why we are standing on our different opinion. The governor who has the final say chose to believe the word of onye ọ chọrọ believe. So what is the big deal there? A na-agbagharị, na-agbagharị, a na-agbagharị, na-agbagharị. Ichi gosiri iwu ọga ime ife iji wụrụ ọga na ọga nwere ife eji akpọ ya ọga. Ọga nwere ife eji akpọ ya ọga. Mgbọrọgwụ ka mgbọrọgwụ ọlụọ ọghọm kwurie, ọghọm kwurie, ịghọtago? Ọghọm kwurie ọbịa hụ reason mmadụ ya ejinwu, ọhụ reason mmadụ ya eji nwụ ka m na-ekwu. It's not a reason kpatalụ mmadụ ya eji wee nwụ. O nwere ka okwu si eme ọdụ karịa n'obodo, eje kpọọ okenye. Ndị young ones nọkwa ya nwere ike actually ha ma ee na-abịa na omenala Nnewi na-esikwa na etu eme, na-esikwa na otu eme ọ ife ha nụrụ, mana e nwere ike jee kpọzie ri okenye. Okenye pụta ọsị ụnụ ha nwa mụ na ụnụ na-arị ekwutekwo nnie, mana ụnụ ekwutechaghị n'ọkwọ na-etu a na etu a. Unu eberivuo nke ahụ okenye ahụ kwulu. Ọ ife eji enwe okenye n'obodo ọha then okenye ahụ unu okwutere mmakwute njọ, unu enwego confidence in him or her based on the fact that na unu ma na onye abụkwa na unu ụzọ wee sibe ite. Ọ bụrụzie na ọ ghọgburu unu, ọnya na ndị mmụọ, ọnya na Chukwu ka ọ dụlụ. Very simple. So ekwena ka ị soro na ndị agha ekolu wee tisa Nnewi ya. Mmanụ na ndị na-afụ ọja ahụ nwekwara ife ha na-emekwu mme ka e wee fisha ọja. Ọkwa anyị nwa a na-ekwu na egobiri anyị egobi, anyị nwa a na-ekwu na anyị na-eti mkpu, ịghọtago? Ọkwa anyị nwa maka na ife iruo ụfọ ezugo edu fearless na-ekwu okwu na mba olugo na nke a fearless ahụ pụọ. Ezugo onye eziokwu atụbananụ m ụga kịta, mana eziokwu ahụ m nara ekwu mgbe ahụ ị na-ekwu ime ọ na onwe ndị ọ na-ahụ otu and ezugo eki ahụ sendị họ mgbe ahụ o ruzie kịta ị chọọ ka m were because of na m kwuo okwu igoru adụ punctured, eweruzie m maka mfụzie ife m na-ekwu asị na m aya ekwu because of gụnụ ka m wee mekwata gị more. So ebe mmali ọgwụ ahụ a na-ele, I don't need anybody to tell me. I don't need anybody to tell me. So na anything m na-ekwu uwo ekwena ka ị soro na ndị agha ekolu. You cannot blackmail anybody. If you want to be object in this life, look beyond tears. Ọ bụrụ ịbịa na comment section mgbe ị chọrọ ịkọwa ọnụ, sụwa ọfọ, sụcha ọfọ nwee ka ị na-asụrụ ọfọ. Before sụwa ọfọ ahụ ihe enene eri anya mmalụ. Na ife ị na-ekwu idu gị WhatsApp group nkịtị, WhatsApp group ahụ enweghị ife m benefit na all message ka a na flood na ife amụ eti picture download na phone. Oge ọbụla ana m ekpocha, ekpochakọtara m memory phone a na-ekpocha nke a nji eme video. Ọkwa narị anyị ụfọdụ, biko, on adị agụ, meaning na it is still maka every now and then message a na-edisturb memory phone ga na-eju. Ordinary WhatsApp ka ọ ya wee express your opinion nwụ ewepụghị iti ife alike họ edeletie. Somebody do that brutal, somebody adro that lenient is coming to challenge the authority nọ on top. You want to come and oke ekwe, oke ekwe, oke ekwe enyeghị power. Oke ekwe ji gbusia mmadụ. Ọkwefuru oke ekwe ahụ ị na-akpọ enyeghị quarter of power. Oke ekwe ahụ nwere igbusia mmadụ. Ị nwere power, ife nwere power ụlọ ngụ formụrụ WhatsApp group ngụ tiri mmadụ na nyanwụ little advantage nwelu. Onye kwugharị ọnụ fịa, ekwupụ ya n'ọkụ. Onye kwugharị ọnụ fịa, ekwupụ ya n'ọkụ. Malụzie ka ọ ya adụ na ịnọrụ in the position of oke ekwe a na ịkpọ gọọmenti na nke nnukwu ya aza, ịkpọ gọọmenti na nke obere ha aza. Police station ọ na drive na convoy go bata, a na-egbucharụgụ ndị custom dọrọ, a na-egbucharụgụ president na-achị obodo agbanịnọ. Malụzie ka ọ ya adụ na inwe that power ide decide ya na ọnụ ruru iwu n'okwu na Nnewi, na ikwu ori okwu na Nnewi a na-aya ege ntị igbusia mmadụ. Ofeke mmalụ ọgwụ mmadụ agwụ. Eh? Because na onye mara ha nnọọ ka esi abụ kaikai ya awụ ọjị i decide ma ndị ya anwụ ya nchọrọ ịgba mkpọ na ebe a kpọọ onye mgbọ na ọmụ mkpọ na ma gbanye nya nchọ eje mkpọta onye mkpọ na gwe bido n'ihu gate mee ebe a sogide mkpọ na luo aka bụ amụghị mkpọ na ahụ ọkụ ha hụ ọsọkwa ya bụ 1000 mkpọ na ha ya gbagbado. Ịghọtago? Onye mara ha ka esi ekechi ngwere, kechi ọkụkọ, kponye ọkụkọ ike elu, odictate ndị ya anwụ, chọwa ndị ya anwụ, chọwa ndị agha enye ultimatum. Ịhọwụ Chukwu, ịhọwụ Chukwu. Those people ị na-ekwu, they are more advantage than you. Ha ka nọrọ in advantage of do and undo, yet they allowed you. Ị na-ekwu ife ị na-ekwu, mana mmadụ ibe kwugharịzie okwu na WhatsApp group, ịkwụpụ ya n'ọkụ ma ọ wee bara ya mba, chọọ na ya gụọ ya iyi, wee na okwukwa ya ọzọ. Chukwuek. So I want ndị Nnewi to actually look at the behavior of people na-claim na ha love unu. They are not lenient enough. They are not lenient enough. Yes. Lack of patriotism. Lack of patriotism. They are the people who are telling you that they love Nnewi. Ị nọrọ na-ama ọkwa ọnwụ n'isi nwanne gị, isi na iwe ezigbo mmadụ. Onye ọbụla na-asupport wodo as wicked and rooted as you. Devil kwụrụ, o nwere ndị ya akwụ ya n'azụ. O nwere emissaries. Onye ala nwere onye ala na Nnewi, nwere onye ala dị na Nnobi. Onye ala nọ na Nnobi na onye ala nọ na Nnewi meet, they share the same thought alike. Yes, they will share the same thought alike. So in case ifukwa onye ahụ ka ọ na-aweghara afụ ndị kwụ ya n'azụ ma ndị na-asupport isi ka ị ka mmadụ ya esi asupport onye a, onye ala fụ onye ala ibe ị nọrọ ha na-akpa nkata, ifukwa ha egbe ogbi na ogbi na-akpa nkata, ma ọnwụ ndị kpuru isi na akọrọ na communicate ọdụ ka ọdụ kpọwa ọdụ ka ọdụ egolu. So ada na-asị ee na onwekwanuru ndị na-asupport ife ahụ ọ na-ekwu. Those people wu ndị dụka ọdụ ka ọdụ kpọwa ọdụ ka ọdụ egolu. Ị na-emekwa na ịbịara ịzọ Nnewi azọ, ịchọrọ ọganiru Nnewi, mana ị nọ na-ewu isi mmadụ ibe ka ọ nwụọ na-ama ọkwa. Imagine na ọ bụrụ na the power of life and death dị n'aka onye kwugharị okwu na Nnewi, gbuo ya, ma ọ bụ onye ahụ ị narị akpọ oke ekpe ekwugo nya mbụ ewee sị vurururu mgba ewuru n'oke ekpe, oke ekpe awụrụgo. Onye a iwuru n'oke ekwe, oke ekwe wee wụrụ. Ịnidiri ozi ije chi na mgbele ọkpa enunu. Ịnidiri ozi ịbụ kaikai wa ọjị gba mkpụnana ịtụtụrụ phone sukele ebe a ịkpọ IG of police gbalara na Abuja ozugbo. Echi niile polisi ya bata Nnewi a yeru 500. O ewepụta 500 million mee kesi ya anwụ anwụ. O nwere ụfọdụ ndị ọgaranya ya ekwe bịa zọọ sef. Onye ọhụụ ya consider that na-eje wepụta ego nji azụ afịa bịa na-enye gị kelu economy. Onye abụgodo sheke kelu economic value ị nwere n'ebe ọ nọ. Nya m na-agwa gị na o nwere onye chọziri ịdụ that brutal etu ịdụ, because sọsọ ịchị na mgbere ọkpa elu ka ịma chi na oke ọkpụkpa dọwa ya ife, were ife fịa ya n'ọnụ, kechisi akpati ozu, je na-adọba n'ilo tii mkpọna na mma na nchọ kịta nchọ kịta. Eje m chọọ onye mkpọna na kwụọ ya ụgwọ 1000 osobe ọkpụ na eze niile a mkpọna na ebe niile. Ọ na-ada, ọ na-ada, ọ na-ada, ọ na-ada, ọ dapụkwa, ọ na-ada. Nya ọ yara enughi igwe mmiri, nya ọ ya adọtụ mmiri oge mkpọna na 100 gbara n'ọkpụ na eze a, mmiri ya ezo na n'ọkpụ na eze a. Agwa m ụnụ na ndị mmụọ anarụ aja. Nya igwere nya ịwụ nkụta enweghị eze, mana ịta mmadụ na-agụghụ ifuri nke ahụ nwere eze. Ị nwere ike ịta mmadụ, ọ pụta ọpịachagharị ọdụ nya hapụ ife ahụ jewalụ marụzie ka ọ ya adụ. That is why you can never test power. That is why you can never test power. So onye sịghị ibe eto mekwa ogono jighara ime kpọọ ya, gwa anya bịa na mma eje gosi ihe ebe onye agara amụ mmụọ ya jezie gosighị onwere nothing. You are trying to cover an agenda which we already know, an agenda, an empire collapsed. Ndị wu the captains of that empire na-enweghị ndu, because na ebe a m nọ sef, o nwere ụfọdụ video ọ na-eme mmecha na post na page ma somebody akpọọ m sị m ezugoro ife iwe and ịfụ na m ya repeat ya again. Mana ị na-eme ife o wee wụrụ na ndị go na ha na-eme ife n'ihi na-eme ife dị ọjọọ, ndị ha kọrọ ha otu ọda. It is to their advantage. Ọwụ na ọ to their advantage ị na-ekwu na so so and so so person nwụrụ, ha ya akpọ sị ejighị na ọnwụ mmadụ egwu egwu kwuo ife ọnwụ ị na-ekwu. Mana ọkwa ịfụrụ nke ọnwụ a si ebe a pụtaba, si ebe ahụ pụtaba, ọdụghọ mma ekwuzina emechi ọnụ ị na-ekwu ya. Ịghọtago? Because na ịgbawa n'egwu, ịghọtago, nya dibịa gbaalụghụ n'afa, nya agbaalụghị ya n'afa, ị asị mba. Dibịa gbaalụghụ n'afa na Sunday a gara aga ya adụ ka Sunday ahụ ihe ekwe. Ịghọtago? Ihe ekwe ewee wuo gị ọkpa n'ala, wee fụ na ọkụkọ niile ị na-eje ego na nnobi, ọkụkọ niile ị na-eje ego n'afịa, ewu niile ị na-eje ịfụ na ife niile ahụ, ego ka ị na-ewaste, ego ka ị na-ewaste. Ịghọtago? Ego ka ị na-ewaste. Ọwọkụ mmụọ niile ahụ esi na ha na-agwa gị okwu nwere onye na-agwa gị okwu ajọ obi gị ife na-agwa gị okwu. Onye nwere ajọ obi wo osukere ana, osukere ana, sọsọ sọsọ ife ọjọọ ya ada abịa n'obi. Ọzọ sị na o nwere mmụọ na-agwa onweghị mmụọ na-agwa gị okwu. Ezigbo mmụọ nọ na ana Nnewi, we never want ana Nnewi a to be desecrated by ọbala nwafọ Nnewi a. Yes, onweghị ezigbota mmụọ nwere ike ikwe ka ọbala nwafọ Nnewi a gafuo. Nwafọ Nnewi egbugho mmadụ, o jeghị zuru ife mmadụ. Ị na-achọ ka ọbara ịgafuo na ana mmụọ nwụra na-agwa gị ife awụ ajọ obi gị. Look, onye nwere ajọ obi sukele etu a, sọọsọ ife ọjọọ o ya eme mmadụ ka ọ ya da achọ. Evil thought ya da bie n'isi, evil thought isi ya na-enwu ọkụ. Onweghị mmụọ na-agwa gị okwu, onweghị mmụọ ziri gị ọrụ, onweghị mmụọ nọ na ana Nnewi. Isi edo gbusichaa na mmadụ, mmụọ ya eji wee je kpọpụta gwa bịa gbusira mmadụ na Nnewi. Isi edo ọkwa nwe ọsọ mmadụ dị in charge of edo Nnewi n'ọdụ ka central alụsị okwu Nnewi nwere ogbusisigo mmadụ. Isi edo onwekwa ori agbata obi. Obiedo, sorry, Obiedo nwekwori agbata obi, nwekwori ụmụnna ya na ndị mmadụ. Ọ narị akụkọ ụnụ na ụmụnna ya na ndị mmadụ, ọ narị akụkọ ụnụ n'iro, ọ narị ayọkwu mmadụ ife onye ahụ agwa mmemme ogbusisia na mmadụ. Kedu ebe mmụọ nọ na Nnewi? Kedu mmụọ nọ na Nnewi akpọrọ okwu ife a gwara na onyere power gụgbusisiba ndị Nnewi? Onye kwugharị okwu, gụgbuo onye. Onye kwugharị okwu, gụgbuo onye. Sị Nnewi ezigbo mmadụ a na-achọ ezigbo mmadụ, achọ ezigbo mmadụ wee atị ha afụrụ iwe ezigbo mmadụ. Eh? No, Nnewi wụ the pride of Igbo land, kama na o nwere evil eggs nọ na Nnewi hụrụ ntutu taa. Enwere ndị mere ebube Nnewi ji wee dụ akwamekwu okwu ndị zara ya n'afa nọ ndị wu the actual glory of Nnewi. Idonobegu wee sị na onye wuzi ọkpụ tọrọ ọkpụ. Eme m video kwuo tuo ome ka nne address Nnewi, mmadụ bịa ruo ebe ahụ mpụ nwa ọbanchi enweghị nke ọma ka na-awụ ahụ n'afọ address ya ndị ka ọwụ na address ndị Uruagụ wee jụọ sị, onye maghụ na Nnewi? Onye maghụ na Nnewi? Nwa onye maghụ na Nnewi o ma ndị onye a na-ekwu ife a, ọ maghị onye wụ mana ime onye ọwụ. And many of you mana ifu bụ one on one, o nwere ike ọsọ na foto ka ị na-afụ ya, mana ifuboghị ijele life etu a pụsọ na ihe afụ ijele life etu a akpata oyi awụgodo na ahụ iwe ma nọ n'ihu nnukwu mmọnwụ ka ị nọ. Ha agbaghị ihe ka o wee wụrụ, ịghọtago? Ndị na-agwakwa gị ife ahụ ị na-emefukwa ya, ebube ebunye ha ebube abakwa ha na ha amalụ nọ nnukwu mmọnwụ ka ha nọ ka anyị na ha nọ n'ihu ọsọ na Nnewi ka a na-eji oke ekwe were akụ akụkọ. And because na ife ya emekata onye Nnewi o wee kpọọ onye nwanne ma ọ wee sizie ma na ife ahụ o jigolo enu ọfọ jiela ha n'ọfọ ọ na Nnewi ka anyị atụtụrụ ọgaranya na-akọri ome ọnọrọ na-ene anya na-amụ amụ. Onye eme na Ukpo, onye eme na Oraifite, onye eme na Ishi, onye eme na so many obodo gbara ya okirikiri. Yes, ịchọ ije jụọ, jee na Abuja, jee na prison yard, efu ndị nọcha dị ya for over 10 15 years n'ụmụ obodo ụfọdụ nwegasịrị ka o si wee dụ. Mana ọsọ na Nnewi ka ihe ada akwụchiri ọgaranya ụzọ si na moto eritu, ị na-atụ ya aka n'ihu, ọ na-amụghị amụ, ọ na-amụghị amụ. Ọsọ n'obodo a ka ọ na-eme because a na-emezie ọdụzie too obvious, ghọtago? Ọdụzie too obvious. Yeah? So na mmechakọrọ program a na-eme kịta, ekwekwo ka ekolugwu brain wu dị ya. Onye ọwụna dị intentional chọrọ ka ọganiru Nnewi do, mana ọ gwaziri na ife ahụ ọ na-azọ ọwụ ka eme ife ka ọ dị right, onye ahụ enweghị ike ịchọ ka o nwee ife tọrọ atọ na Nnewi a ya emebi emebi wee achieve that thing. Ọ ya achọ ka a achieve ya na ahụ zuru ezu, mana onye nwere personal interest ọ dị desperate to achieve, Nnewi niile atikpọchaa ma ya achieve that thing, ọ chọghị ịma. So werezie aka ahụ na-eme ndị na-achụ ndị asịrị na ọchịchị dụfa n'aka, meaning na ha ji power. They have not done anything to harm you, they have never threatened, or rather ngụ na-emeki up story, ngụ na-achụ onwe gị, ngụ na-akọrọ, ngụ na-ebu onwe gị na ndị na-ekwu na ha na-eme ife, chọọ ime ife, ha emeghị ife ozugbo. Ịghọtago? Ịghọta? Achọ imeghị ife, o meghị ife ozugbo na onye ezokwe onye ahụ ya ezo ezo wee meghị ife, ọ ịpụ megụnụ, ọ ịpụ imegụnụ. So na n'ihi na na-agba ọsọ mgbe onweghị onye na-achụghụ, ị na-atị na onwere onye na-achụghụ, mgbe dị me na ọsọ ya achụghụ ya fụdo ebe ịgbajere. Ịghọta ihe m na-agwa gị? Mgbe dị me na ọsọ yara achụghị achụ, igwe na-eme na ị na-agụ na ị na-agụ ọrụ obodo gbapụta ya afụ agụ. Ụbọchị dị me na-agụ bịalụ, ọkwa otikwara mkpu ka ọrụ obodo gbapụta, ọrụ obodo sịkwa na ọkọrọ omekwana ka o si eme. So ịlahụcha ụlọ isi na na-achọ ka egbuo ejikwa owe wee encounter ahụ na nlọ. Ejikwa wee chọọ ka the day you enwe that actual encounter, you won't even, and onye ị na-emeri na onye ọwụ chọkwa ime ife, onye emekwe ka a coward, ọ ya eme ka a coward. Ana m ajụ gị ajụjụ. Werukene Mathias Ezeaku na-enye mkpọtụ everyday, ọkpọrọ Evangelist Ebuka Obi of Zion n'ọnụ, ọkpọrọ akụ Zion n'ọnụ, ọkpọrọ onye a n'ọnụ, ọ sị na ụbọchị a ya eme ya ife a si gbuo mma. Ụbọchị abịalụ n'ụlọ ụka na mkpọ bịa buru ihe oji mes ọbụ polisi gbajie ofu onye ọkpa. Ụbọchị ahụ ka ife ahụ ọ na-achọsi nsi meru mbe efelu maka onye nkụ na na-eji enidighi izo ezo, onidighi izo ezo ka a coward before o wee mee ife ọ chọrọ ime. Taa egwu ịkpọzi Zion na ịkpọ Ebuka na-atụ ya, kama ọ ya akpọzi Ebuka ọsọ nwa baby virgin. Mana oge mbụ ọ na-akwụ n'elu onwere ife dụkwanu ka ọfọ eji ọgụ eji ọfọ anụ mmadụ zara ya. O nwere my cousin na-aza ọgụ eji ọfọ. Ị na-anụ ọgụ jide ọfọ, ị ka nọrọ na a safer side. Hụrụ mgbe ị ada achọ mmadụ okwu, ị na-ana afọ mmadụ, ị na-akọrọ bishi juru gị ọnụ, ị na-ana afọ mmadụ, ị na-akọrọ bishi juru n'ọnụ. Ọ wee dazi iwu gọọmenti, for instance, gọọmenti abịa ọgụ, ị ya agwa gọọmenti na onwe ife ha ya eme. Nke a wụrụ iwu gọọmenti ka ị darụ, iwu gọọmenti ka ị dara. Ọnya awụ na ịvụrụ ntu ahụ esi eme na akwụkwọ nsọ, constitution anyị si etu ahụ dụ, even the laws of the land anyị sikwa etu ahụ wee dụ. Eji sị na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. So iji ọfọ wuo ide eme ife in accordance with the law, we ide eme ife etu akwụkwọ nsọ si. Three of them na center na one thing, which is gonu ụlụ anamaga n'oke aha azọwu ji. Ghọtaghị ife m na-agwa gị? Anamaga n'oke ọha azọwu ji. So ị na-ere ezi false alarm, onwe ife ya eme isi na-emere ife ị na-eme, ndị mmadụ a na-asị gị na ịdụ strong, na isika na egwu ahụ atụghị. Ị na-eme oke o ka m na-agwa gị. Ekwekwo ka these scavengers recruit ohu iwe onye Nnewi, wụrụ onye Umudị, wụrụ onye Uruagụ, mana ike onye Nnewi chi were ebe akwa obi Nnewi. Ndị Chief Bennett nga ọ na-adị na obi Nnewi chi nọ wee mee video maka Nnewi chi ịpụ na nzukọ ọra Nnewi, na ha ya ejezi meeting nzukọ ọra. For now, they never said no because of tenure rotation. They said another thing. N'onwe onye suspension of secretary exactly. They never said no because of tenure rotation nọ na Nnewi. They never said no because of Bono. Ha nyere reason specifically, no because of suspension of secretary nzukọ ọra Nnewi. Mana ndị na-afụ ala m na-afụkwa ọkwa ndị Nnewi si ekwugo na ha ya abịa afịa ọrụ ha na na-asọpọtụrụ fa. Kedu reason go na fada agba bọọlụ n'ofu post? You just want to capitalize on that fracas to achieve that evil plan and agenda. So ị na-agbakọ fuel, na-agba ihe ọkụ ka ọkụ na-enwu. These people ma the reason kpatalụ ha ji wee nwee their reservations or ha ji wee do aggrieved, but you are ị na-agba na go post ọhụụ na ịfụna ee ndị Nnewi si abịa n'afịa ọlụ, ee ndị Nnewi si agba n'afịa ọlụ, ha emere nka, ha emere nka, ha emere nka. After all, hapụ Nnewi chi ka ha jee tọnụ ha. Iwu onye Nnewi chi, iwu onye Nnewi chi, ị bịara ịzọ local government election. Can you cry more than the bereaved? Ka e wee sizie na after all na yes, awụ m onye Ụmụdi, mana hapụ mana ahụ anyị ma ife mana ahụ. Awụ m onye Ụmụdi, mana hapụ mana ahụ na anyị ma ife mana ahụ. Mana ahụ ọgwụ a na-ele n'azụ moto. Awụ m onye Ụmụdi, nwa acrobatic a na-agba n'ihu moto. Anyị ma anya elele mara anya anọrọ anọ. So ijekwa solu ndị na-agba mgba ka ha protect ya their business empire. Na-agba mgba niile achọ ka Nnewi dị mma. Ya sị na ịmaghị eziokwu, agwago ngụ the same simple thing. So na onye ha na-akpọ na onye chọrọ imebi Nnewi, onye ha sịrị na ọnya wụ ga-ekwugo, onye ha sịrị wụ na ọnya na-achọ ka o mebie Nnewi, anaghị afịakọsị ego dị na Nnewi, na ndị sịrị iwu na ha chọrọ ka azụ Nnewi ndụ, na ha erijugo afọ na for over how many years, na 12 million naira na-esi na Nnewi a na-aba pocket bank account ha every month, and no that go on for over 20 years, if I'm not mistaken. Ya ihe nse na in 4 years, we are talking about close to 600 million. N'oge ha accept was the new condition, ewee napụ ha eye, na onye ha na-asịziwu n'ọnya awụ oge ekwugo, na onye ha na-asịziwu n'ọnya na-ebuke ego dị na Nnewi, na onye ha na-asịziwu n'ọnya na-emebi Nnewi, maịlụ aka na pocket ya wepụta ego nye local government, gwa ha jee nugolu ife unu ya eji ekwe afịa na Nnewi, ka a na-ekpochasị afịa dị na Nnewi. This is a clear indication na onye a wụne business ka ọ na-emelụ, maka a na-ekwu okwu ndị na-ewere ife na Nnewi. Jee gosi m ofu ebe, jee gosi m ofu ebe, gosi m one single place onye ahụ siri ewere ego. Ọsịghị teaching hospital, jee na teaching hospital, jee na teaching hospital. Ịmakwa eziokwu, mana ịchọ teaching hospital ugwo federal o. It has nothing to do with state and local government. It has nothing to do with state and the local government. Mana ndị ahụ, ndị nọ grounded ebe a dara ime afịa bịa shie for over 31 years, close to 31 years to 30 years, ha ya ekwu onye ya aba, ha ya ekwuta ebe onye ọya ejipụ enyo na nsị elu ewegharị ahụ a na-eri a na-ebuba onye ọpụta ọsọ ụlọ olijuru afọ wu business dị na Nnewi ibe eto ya eti n'anya ka ọ na-enweta 12 million na ọ dịrọ possible. O nwere onye ya ofu onye na business ahụ bịa wu business dị na Nnewi a ibe eto nwere ike ije sị every month ọ na-enweta 12 million, every month ọ na-enweta 15 million. Owere anya jeti na n'oji agwọ gụnụ gụnụ ka o ji agwọ kama o ya eme ya owere mmadụ tii n'ebe a na onye ahụ esidukwa n'ebe a wụrụ mmadụ ka wee gachie nọlụ. Unu emeghepụzi ọnụ na-ekwu ndị bịara ịkpụsa Nnewi, ndị na-ezu Nnewi ohi. Gwakene m etu ndị ahụ si eri ego na Nnewi a. Onye ọnwụna ma etu unu si eri ego n'obodo a, unu na-eri eri malụ na-erie. Anyị adakwa ekwu okwu na-agbachafe ya okirikiri, mana eziokwu si etu adụ. Alụwa chọpụ na nkwọ, lụwa chọpụ na chọpụ na nkwọ, rụcha chọpụ na nkwọ, atụrụ ụga n'elu, mana aba n'ime afịa fụ elekwa elegharị ya elekwa ebe a na-amapụ na-ele a na-eke ego na pocket na-ebugharị ego wee wuruzie nke arụrụ dị transparent. Ijeru n'ime afịa ije jụọ ndị nọ na shop ajụjụ mmadụ na ife ha ya azaghị. Do you need anybody to explain to you? Jee n'ime afịa ije jụọ ndị nọ na shop ajụjụ ma ife ha ya gwa, mana ha ncha niile na-ebelu ma ndị traders akwa even akwa dị exist anywhere. Agenda interest common people ka a na-ekoro were anụ ọgụ a apụta gwa imekwere onye egbu ogo na-ekwo na-ekwo ibekapụ na-ebe ibekapụ na-ebe itikapụ akwa na-eti mkpu ọ na ha anaghị amụrụ amụ ịnarị ebe ha anaghị aṅụrụ champagne na-aṅụrụ nkwụ si na-ekwo okooko a na-ekwo okooko a ịghọtago fa achọgara oke echezọ na pụọga pụọga ka etinye onye nke ha ka ha nọchikwa adjustkwa. Ịfụkwanụ na ife niile ome ka nna gori ndị local government ha ji ekwe afịa na-egburu ha ncha jee dọmpụọ rorukwa out truck ahụ dọwasịkwa ndị nke ha nanawakwa ego ahụ again. After all, state government ewere na-ekpu afịa ahụ nyefee local government n'aka. So They won't even need to go to Awka to go and bid for it. The only thing they needed is onye nke ha nọ na local government. That contract chigatakwa immediately, ha enwekwa automatic control to Nkwọ, ịghọtago? Then that ebe ahụ enwere okwu at first na na-ekwu ozi ka ozi ha nwa ya make decision. Ị mara na ha nọkwago unu nọrọ na accuse onye aka ede ọcha, unu nọrọ ana accuse onye aka ede ọcha. Ejikwa wee o jikwa wee wepụta Echezọra, o jikwa wee wepụta Echezọra. Ya agwa onwe gị eziokwu kịta na ụmụ di na ahụ nọọ onye a na-ekwu wepụtara Echezọra. Ya agwa onwe gị ka ọ nọhụ n'ihu ka ọ nọ mee. Ya agwa onwe gị eziokwu na Echezọ na akịta awụ ibe eto wepụtara ya. Ya agwa onwe gị nya eziokwu, ihe eme mmegbu onwe gị n'aka nwaanyị ji nọrọ a na-atụ ụga niile ahụ, mechie ọnụ ịkọlụ ha ndị atọ. Ọ ga-agwa ha no na ọ yere ife a abụrụ ife merụ, na ife a adịghị nọkwa na ome, na ife ahụ ife merụ, ịghọtago? Emechie ọnụ, ife a na-emebisi n'obodo ee a whitewash ya gị ikwelu, a whitewash ya gị ikwelu. Many of them became emergency lover of Ifeanyi Uba. Sọsọ m na-achọ ka anụsi ibe eto ọgụ efuzi Ifeanyi Uba n'anya n'ọnwụ. Ee, onye n'iji ọnụ ukwu n'ọnya ahụ, the highest debtor, na ọnwụ hoziri ego ncha ncha, na ego niile o nwere n'ụwa awụ ego o ji n'ụgwọ. Ee, kwuo a lot of things about him. The same person ka ị pụtakwaziri kịta wụrụkwazie an advocate nyere onye ahụ. Ee, obi dị nke ji ọfọ, I'm protecting my own interest. Ihe akpọnụ the interest na ọ ka mkpụrụ ahịfịa na Nnewi. Ihe akpọnụ interest m na ọ ka mkpụrụ ahịfịa na Nnewi iwu interest m ka eso mụ na-azụ afịa n'ime Nkwọ ka m wee mara interest m ọhụrụ. Enwere m candidate for local government. Ndị niile a na-ekwu nwe gbadoro interest niile, enweghị ndị interest, enweghị onye nwere nchọrọ ka ọ wụrụ local government chairman. Ọ bịa wụrụ na mụ chọrọ ịzọ, adụboro ready kịta. Ọwụ echi niile ka ọ wụrụ mụ ya adịkwa afịa na Nnewi? No, na ka anyị jụọ onwe anyị ajụjụ na ọwụ ka ọ wụrụzie na mma adazi ikpe afịa na Nnewi? No, na ọ dịrọ possible. So keri interest dị ife ahụ nwere ka m wee ghọta. Obi ndị ife ọ na-emụwa amụ, ife ọ na-asa anụ gị ọfụma emụwa amụ. Gwanụ m, achọrọ nke ịgwa m interest ọ maka ndị akpọrọ afọ agwagoghị interest ha nya. Ndị m na-ekwu maka ya agwago m gị interest ha, ifu ekiri ya. So gwazie m interest nke nka mmarụ. Ajụkwana m ndị sịrị na ibe eto ka gwakwa m interest ibe eto ka mmarụ keri interest ya. I want to know. Ụfọdụ anọkọta na-asị o jikwa wee chọọ ka ọ wụrụzi igwe, ka ọ nara igwe. Nonsense story, cock and bull story, cock and bull story, cock and bull story, ịghọtago? Cock and bull story, yeah? Cock and bull story. Ọwụzi igwe, ịghọtago? Ka ọ wụrụzi igwe. A na-atụsụ ụga. A na-atụsụ ụga. Ee, Patrick, gwana ha kpọnụ na phone now. You try calling me to inform me. Gwana ha kpọnụ na phone now, ịghọtago? O gwa ka ha kpọọ na phone o. So ịghọtago ife a na-ekwu? So a na-atụrụ gị ụga niile a ma n'eziokwu, maka na ọsọsọ eziokwu ya emeghị ka ị pụọ n'oru. Ha sịghị na ibe eto mere ife a na Nnewi, gwa ha kele interest ya. Agụsịara sịghị na interest ya. Na interest ya, na interest ya, isi hei n'ọkwụ n'eziokwu. Asịghị na ndị nke a mere ife a, ajụọ okere interest ha, agụsịa nụrụ ha interest nụnụ, iwee marụzie he ebe ife megidozielu ruo nke na mmadụ ya anwụ. Na ịmụhụ na ife ahụ jọziri ezigbota njọ ya na mmadụ ya anwụziri sọsọ manya wụrụ na that interest bịara into accomplishment. Ịmụhụ na ife a na-eme enwe na ka o si wee dụ. So onye luo ụwa niile ya eguo eze ya ọnụ, abịa maybe ime emotional blackmail, ọbịa hụ mmụ ka ọ yawo ịpụta imezie nọ ngụ freedom fighter, ọwụzi idewezi ahụ na-ewu freedom fighter, iwee bịa kolo ụbụlụma, iwee bịa ekwe nnọkụ, ekwe nnọkụ. Ọwụ onye zọtazie wee ife ya na-asị gwa mkpowa afịa n'uru agụ mkpota 6 million mụ were tu wotara ụfọ ọnụ nya nụnụ. Ife niile ahụkwa a na-etikwa na mmiri, a na-etikwa na mmiri, ịghọtara? A na-eti na mmiri. So ndị Nnewi, ka anyị mụrụ anya. Let us toe the path of peace and progress. Let us toe the path of peace and progress. Enough is enough. Gbaragbara na-eme ofere oke ọwụrụ ala. Gbaragbara na-eme ofere oke ọwụrụ ala. This is Ezugo. Ka ụbọchị taa maara anyị mma. Ee, kachifonu.